Iwe ga-adị n'ọkụ na anọ m na moto MC. Ị ga-anyụ nsị ma mamịrị na moto Chineke agbaghị ọkụ ịmeta ga bịa afọ m sị na moto bịara ikele MU Achọtago m di na achọtago m di. Enwere m teni enwe n'iwe nna. Achọghị m egwuregwu here, be serious. I don't want that kind of nonsense play. Emela nye ka ebe abụọ. Anyị mego m interview, yes. Mmadụ gị na mmadụ o nwere settlement na ọ ga-alụ gị. Yes, sir. Be honest to me. I'm honest. I'm not joking. Be honest to me. I'm not joking. So why don't we send a request? Ị dị sure ihe na-agwa m na ọ wụ eziokwu? Yes, sir. Were phone kpọọ ya ka m witness the conversation ma ọ bụ eziokwu. Enwe m phone abụọ, so ama m otu m ga-esi akpọ ya. Enwe m phone abụọ. Ele obodo onye ọwụ nọ? Ọ nọ Switzerland. But onye Abia State, onye Abreba. Nye nwe onye ebe. Ọ mụ ya Abia State. Nwa Bende. Na-efere ya aka. Dozie n'iru gị na. A sị gị na-efere ya aka. Na-efere ya aka. Na testimony. Si na balota abọ na ugwu isi na abọ. Thank you. Mgbe ya kamera ga-ewere suit ndị lapụ iyi sit igwe nse. Enya ga-agba. Ele na baba were wayo ma blocking na Wedra Road were wayo Ya block na Wedra agwara gị sa anụmanụ Igbo steeti ka m na-aba. Biko gbe mo am say baba stop gingering. Sit igwe mpaghara ahụ ikpu n'isi Chineke agba. Bupu nke gị mebupu nke m. Were wayo me interview bi nye mo am share apo. Ebe ga anagara n'anya. Mme chere gị na Wedra nye me interview nye mo am share apo. Ele ya Ebe ga anagara n'anya. Ele ya na-ejare gị bishop. Awa nwe were ele ya na-ejare gị were wa nye mo am apo here. Unu anwụ owe. Bishop nye Ịsa unu anwụ owe. mmebutu gị o. Mmebutu gị. Takwado ndị. Ihe ga-amụta n'aka mpaghara ụba nsọ. A ga-erụcha gị ịrụ Chineke gbakwa gị ọkụ. Onye ebe ahụ nsọ. Ọrụ mpaghara ha Bishop. Oga, ebela nga mbụ. Abịabeghị m. Ọ nwaanyị ka gị na-abịa ihe. Ọ nwanne m nwaanyị. Ese gịnị mere? Ọ nwanne m nwaanyị. Nye ya phone. Bịa were phone o. Ọ ga-ebịara nga bụ iri nri n'ihu m ka ebịara nga bụ mmeghe ntabi. Bịa, aka ekpuchi ọnwa. Ihe ọwụ di nke nwanne gị nwoke. My brother. Na gịnị mere? My brother. Bịa, Chikara Michael, ọ ya were phone ahụ. Ebịara nga Bishop Ndeo. abịa ime ntabi. But I sending the request. Get me myself, but I just boil them now. Yeah, but I can stop the food. I will make it stop here as my interview. Then we got me saying why. Onye ebe. Iwe onye ebe. How money? Bishop. Iwe onye ebe Chineke agbaghị ọkụ iwe onye ebe. How money Owere? Ọ ga-agbawa nne gị. How money Owere? Ụsọtụ ebe onye. Asị nga how money Owere? Dewe phone na la gị ọzọ. Gị azụ. Enyi ebe ka ị nọ nnọọ otu nọ bịa. Ị ga-asa efere. Asị ngị tọ nọ Chineke agbaghị ọkụ ọkpọ ntụlele Otele. Otele inwe. Ọ nọ frọntụ Chineke gbuo gị tọdụgara m azụ.
Enya half Bishop, phone na na. Half phone na get last network you resume. It has say for I no go make you. I no go make you. That's why. ebe I no ahụ go nọ make wee you. That's ị why they na-ata na were here. TV. Eke yiri onye rebis dị n'ahụ. Enya rebis ọ dịghị? Is it? Rebis ọ dịghị? Rebis nkịta rebis ọ tara ahụ? Netwọk inwe ịzaghị onye Owere. Nwe hụ netwọk yiche onye vu rebis. Lekpa ngụ gị ji yie hanga eji ekochi akwa. Good afternoon, Bishop. Ịdị afọ ole? Good afternoon, sir. Ịdị afọ ole? Good afternoon. Ịdị afọ ole? I'm 23. I'm afọ 23. Ị gụchala skuul? Yes. Yes, sir. Ị gụchala yunivesiti? Mba, ana m arụ ọrụ. Mba, ana m arụ ọrụ. Yes, sir. Ị chọrọ ka m mee gị ntabi? Yes, sir. Bupụ ihe ahụ ikpu n'isi. Mmaghị na mpa gị ha dị ya? No, sir. Ha ngọ. Ịwa ọfọdụ ezigota. Yes, sir. Ndonna. Yes, sir. Thank you, sir. Thank you. Ọbụbụrụ nne gị na nna gị Chineke agbaghị ọkụ. Ọnwụ nne gị na nna gị ọwụ gị. Ọwụ onyinye bịara nga agwaga m thank you. Ọmụgburu nne gị gboo nna gị bịara nga asịga m thank you. No, sir. Dewe foonu gị na gị dị ọtọ gị azụ. Ewekwana iwe ihe enyi adịghị mma ma mgbe iji piki ọsịsọ ewekwana iwe biko. Good afternoon, sir. Akwa ịbịala ebe a mbụ? Imegha m interview mbọsị m bịara ibuturu m. Na mụ wee mee gị ntabi? Because na m chịrị ọchị gị butu m. Gwakwara ije eji achị ọchị. O nwere ihe kwuru mbọsị ahụ. Ị bịakwara gị echi ọchị ọzọ taa ka ị bịara fụ ntabi? Mgbe adị m serious abịaghị m echi ọchị. Dewe foonu gị na gị dị ọtọ azụ. Ị gala idewe ya na windo na. Akwa ma reflection. Dewe ebe reflection na-aga-abata. Okay. Anọ m n'ụlọ ọrụ ebe m ga. Bupụ oche ahụ ma ahụ gị, bupụ oche ahụ ma ahụ gị. Ekpochiri iche ada windo. Anọ. Were kọjá azụ bịa ma mara m ihe ka ọwụ Otele. Were azụ bịa, were atọ azụ bịa. Leke yiri wife na-arụ ọrụ. Were fọnụ gị, were fọnụ. Enya were fọnụ gị nyọrọ m ahụ nga. Aha aga. Amarachi. Amarachi onye.
Ihe ejiri ka. Na ị ga-ekwuchi okwu ike na ama ebuto gị ebe a. Ihe ejiri ka. Dewe oche gị ahụ ofu ebe oche ụlọ na ivu nọrọ nga ahịa dị ka ọgụ nwa maneja ebe ị nọ. Dewe otu nga. Dewe otu nga. Okay. Ka nga bịa dee ntazi. Ga na-ere olu gịrị m oche. Dewe otu nga. Edesala m otu nga. Mama ihe ji nye gị oche na-ere olu. Wale ị gara bụrụ ike wife na-adịghị sim kaadị nye. Iwu onye ebe a. Imo State, Osu Local Government. Eluboleji. Mba. Ị mụọla nwa. Mba. O nwere onye ara nọ na famili nne gị na nna gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Nkịta ọ taala gị mbụ? Mba. Enwere nwanne mpa gị ma ọ bụ ụmụnne mpa gị ma ọ bụ mpa gị? Enwere nke nwe agụụ? Mba. Ara gị osiri ike? Mba. Elekwa nke m jụrụ gị ara gị osiri ike, jee lewe anya na silip bifo ga na-agwa asa m ma ara gị osiri ike. Eleke m jụrụ gị ma ara gị jee lewe anya na silip bifo ga na-asa ma ara gị osiri ike. Ara gị osiri ike, jepụta ọtụtụ anya gbebebe hazi ịmakwa ma ị nwere ara siri ike. Mba, enweghị m. Ajọsọ m sị ka m chee. Iche ị na-asa ahụ ọgwụgwọ gị na-eji aka gị asa onwe gị ahụ. Ọ m na-eji aka m. Ebere gị ugwu? Amadịkwa m mebere m ugwu. Eleke wee ma dịkwa ahụ mebere gị. Achara gị ka ndị Otele gị bịa gwa m sị ma mma gị ma ọ bụ midwife mụrụ gị achapụrụ hụ gị achapụ ka a hafụrụ otu ahụ. Ebere m bikos enwere nwanne m ebere ugwu, so ebere m ugwu. Nke gị ka m jụwa gị sị enwere nwanne gị. Nke gị ka m jụwa. Otele achapụrụ ka nda. Gị na nwoke dị na iji agbaza nzam. Ewekwala iwe, amadịkwa m nke wee gbaza nzam. Ma ihe wee gbaza nzam mamịrị ụlọ na-aba na be ji aba mamịrị ma gị na nwoke dị. Mba. Iji akpa aja Otele. Iji anọ na arụ eji na nwoke. Mba. Ị gbala akwụla mbụ? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m arụ asị sekretrị n'ụlọ ọgwụ. Ụlọ ọrụ gịnị? Ụlọ ọgwụ. Gị nọ n'ọwa ụlọ ọgwụ? Ụlọ ọgwụ a na-eme gịnị? Ụlọ ọgwụ a na-agwọ ndị na-eji ha ahụ. Ọwụ ndị ara akọwụ ndị isi na ọwụ ndị ara akọwụ ndị amụ ha nwụrụ anwụ. Like ndị ahụ na-arịa. Ele ụdị ka ahụ ọwụ onye isi na-arị ma ahụ ọrịa ga ahụ. Ele ụlọ ọgwụ ịnụ ahịa mara onye m na mara mgbe ka onye typhoid and malaria na-arịa with infection. Secretary ndị infection na typhoid na malaria ụlọ ọgwụ. Faịlụ ọ dịghị? Mba. Iji anya oke nshi? Mba. Ụmụ nwoke ole tara ala gị?
ụmụ nwoke atọ. Kemgbe Atakwa enyụọla. Ịnyụ mamịrị ahụ anyụbeghị m ya bifo. Kemgbe Atakwa enyụọla isi eji anyụ mamịrị enyụọla kemgbe ịmaghị ihe nwe ọnyụnyụ. Kemgbe Atakwa eji anyụ anyụ. Eche m nọ nke mamịrị ahụ. Bịa abịala nga bịa ịgba m ụka ịmasị ọmamịrị ka ụmụ nwaanyị ndị ọzọ dị aba. Gị bịa nga bịa amaghị m ụka. Ọka mkpọ gọba mamịrị na. Ọka mkpọ gọba asọmpi ọchị hịa hey God ever try to give you a bia takoshikira meze. Sorry, sir. Come do one, you know. Give you a Samsam or American or Samsam. Give you a pulling your dog. I will leave. You will less had a bish down and I. Sassy? A lavish nana and I. Omuma. Yeah? Imo State. Omuma, Imo State. They walk on your bed. Akwụkwọ m onye Imo State, onye Osu local government. Again, you're loading clean. Adị m eti mkpu. Adị m eti mkpu. Elekwala ọchị isi eti mkpu. Iyiri ko chere ụra n'ụlọ ọgwụ yiri ndị akpọtara n'ụlọ ọgwụ. Ele ebe dị etighị amụ na Otele ga-etiwe mkpu. Otele kwechiri. Ọ wụrụ nọ n'afọ m ofu ma etiwe mkpu. Chere mejile ka agbaghị ọkụ mgbe ị na-eti mkpu ma ọ fụwa gị ụfụ. Ịpa na infection. Ọ ya mere o ji sawụrụ mgbe ọ na-afụ ụfụ. Ị na ụlọ ọgwụ gwụrụ sekretrị dị infection. Ịpa na infection ihe mere na iji asị ọwụrụ nọ na-afụ ụfụ. Ụrụ nọ na-afụ ụfụ. Saudikwa infection na-eme Chere chile ka agbaghị ọkụ. Ọ na-amụ niile hụ awa amụ jakị. Ị ga-ala ka amụ ukwu ka ọwa amụ nta. Medium size. Eleke wu medium wepụta were sampụ shim sampụ amụ n'ala. Were isi ọdị ama were butu shim sampụ chọọ osisi ma obi ihe jim sampụ. Eleke wu medium. Ọ wụrụ n'ụkwụ na-akpọ ya medium. Medium ka obere. That means I'm almost primary school. Mba na ụdị nko dịka nke ahụ. Elekewo mba na ele him by medium. I'm nwa primary school. Some of them just can't get secondary. Give you ga m mba. Ele dị size ọwụ. M na-achọ ihe m ga-eji ezi gị onwe ha ihe nọ m nso. Ele medium imi na ọwa primary ka secondary. Secondary. I'm a secondary school student. No. Genotype of AA. Blood group of A positive. phone number 090 67 86 62 61. eme ọha ma akawa gị like a medium anya gbanyụọ noise ọbụla n'ọdị atọ m ichi anya gbanyụọ noise ọbụla n'ọdị ala eme anya na m ana m like distraction ya ịma na ịdị serious you just gbatuo n'aka gị ka m ghara ihe gị blọk ihe ya akwenu ihe m gwa gị na Yes, sir. ha wala bụ noise achọ m ya Okay, sir. onye nwe panta ahụ ngịrị na-azụ gị ya Ọ bụ point ọ wig. so ihe anọ na-azụ nga ha ngịrị nga ha wụ panta Mba, sir. face kamera ebe ọ ga-enọ so that ka panta ahụ ihe ahụ sọ wụ panta n'isi Na ya, ọ wig. okay Come back again. Sir?
Hamburger bianga sagam. Hamburger bianga. Oh, my first time. Akwe mani ho wala me ba ga bani wa ko mga ni room wedding day interview. Yes, sir. Otele san. Mago jazo okuko. Yes, sir. Atom that out mago jazo okuko. Yes, sir. The way phone again and I get the lot of your last. Hey, every head I come from Naga Hole. The way them got hold of man, I will get away by one ganacha. Ejafole, 23. it is 23, get younger. Hey, hey, don't come here to joke with me. I'm a man, 23, don't come here to joke with me. Afọ ole ka ya adị ya? Gino Yebi, again, I'm Magan and Paggy. Mba, Nani Gibi, mụ na nwanne m nọ na yard. Marakwan, O jere afịa. Mparakwan, Papa m anwụọla. oh, Nago Mona, Ee. Megan Maka. Ama m n'ihe mere zụtara ilezi wee chọrọ ka Chineke kpọtara gị onye gị ya nọ ka unu relief onye gị n'aka mmeri na Yes. gwala azụ gwa nwanne gị ahụ si asọ ka ọ bụ eji afọ gị tọnụ ya gwa nwanne gị nwa ya si aga atụfu ọkụkọ mmaga ahụ si atụfu ọkụkọ mmaga ahụ bịara ga distract gam David, let me pursue that fowl. tọnụ ọ na-enwe nwanne gị anya ya were fonu gị nwanne gị gbanyụọ ihe ahụ m ga-ebutu gị ya Mgbe ọ bụ ya, ịma na ibichibe main road, so keke na-agbafe. onye ebe Ụmụnye Ebonyi steeti. ebe na Ebonyi Izi, ebe na Izi Iboko. ị gara ụlọ akwụkwọ mahadum Sa? ị gara ụlọ akwụkwọ mahadum Aghọtara m ihe ikwu. ịmaghị Igbo a na-akpọ mahadum ịmaghị ewu mahadum Mba, sa. a na iwu onye Igbo Onye zụmazụ ọmụta Igbo. onye zụrụ gị Ụmụ agadi nwaanyị zụm with grandchildren ya. oke ị gara med ị gara bọyị Yes, sir. oke ị gbala bọyị bụ alaki m otu isi ekwu eziokwu nna Yes, sir. nwatakịrị gbarala bọyị ebe ka ị gara bọyị Na Asaba. kedu isi na-anọnyere anyị Still Asaba. ọwụ na niile gbaga dị bọyị na nke dị woman ka ọwụ ịgbachala bọyị lala na nke unu Ee, alala na m nke mma m. Ọsịsọ. gbara bọyị n'aka dị odu ma how many years 10 years. ihe eji kpọpụ gị bọyị Maka agụchala m secondary school, so wee siza the woman na nchije meet my mother. That time ka my father nwụrụ. ka ihe mere na iji gawa bọyị agawa ka ihe iji gawa bọyị agawa Okay. Ịma na my mother nwere too much children, so ego adịghị. Wee sị ka ọ kpọpụ m. ọgụ nwa wada Ee. mmadụ ọ lụrụ ụmụ nwoke ole Sa? mmadụ ọ lụrụ di ole Di na abụ. oke mmadụ lụrụ di abụọ
The first marriage I work with, so no my dad. Mama lụrụ di abụọ. Ụmụ ole ka ọ mụrụ mpa gị? 8. Otele Rosanna. Ese 8. mma gị mụrụ nna gị 8. Yes, sir. Then the second man ọ mụrụ ya ole? I work with her. The man will trip here. So to him me before for that place. Gịnị ka ị na-arụ? I'm hairstylist. Ịwa ọkpụ isi. Ese hairstylist. Ịwa ọkpụ isi. Mahadum I ka a blame na-akpọ them. university. Mahadum ka a na-akpọ university. Ọ ya ka m jụrụ gị, ị gara mahadum? Okay. Mba, mana na-akwado ịba. Ebe ị na-akwado ịba ka ihe iji chọ ka m mee gị ntabi. Onye ga-akwụrụ gị ụlọ akwụkwọ, ole ga-akwụrụ gị school fees? Ụmụ nwanne m nọ na ọ ha na-asọpọtụ m. Ọgụnwa bụ ada. Yes, sir. Mụ bụ only girl. Among 8 children. Yes, sir. Brother, your sister gbanye egwu a. Mbutu oge ya will block you and ga-akpọgote gị. Egwu a na-akpọsi ya. Si agbanye egwu ahụ. Sorry, sir. Ụtọ ọ gara aga yiri ka ndị agadi nwoke yichi ahụ ya. Iwe wela gị. Ele ihe ga-asagọta ihe na-eji gị oji. Ọ cousin, ọ bụ ofu nne. Ụlọ onye ara nọ na family nne gị na nna gị. Mba, sir. Akwụkwọ onwe onye akwụkwọ na-ada na family unu. Mba. Mmụọ ogbi ọ nọ n'ụlọ unu. Mba. I treat ele infection mbụ. Ele nke i treat. Toilet infection. Gịnị wụ toilet? Toilet wụ infection. Ele ahụ infection ite ga-ese toilet. I butere ya na toilet, i butere ya na amụ. M butere ya na toilet. Ele ihe i treatiri ihe a. Bacterial infection. Ma ọhịa ọgwụ n'Igbo, ọgwụ golo ka ọwụ staff ka ọwụ esta. Mba. Ọ bacteria ka a na-akpọ ya. Ele ka ọwụ n'Igbo. Ọwụ nke na-eji akụ ụkọ na otele. Mba. Nke na-enye rash. Ọ na ya na ya gị rash ya na-akọ ya na-akị akwụ ya. Maka hom na Otele. Ọkọ gị Ọ just na skin na hụkọ m. Mba, sir. Otele bụ infection. Ị ga-aṅa m ga-ebutu gị here. Don't come here to laugh with me. If you think I'm joking here, anya otu ikwu infection. Treat ye. Nwoke nwere ike ịbata na ndụ gị ihe bido another treatment. Etritela m ya. O nwere ike ọ kọtụrụ akọtụ. Jesi treat elie. Ije ego eji treat egwu infection. Etriti m ya bịa jekwa for check up again. Ewepụla nwa mbụ. Mba, sir. Enyi nwoke ole ka ị nwere? Ịbụọ. David na success. Eji arụ gịnị? Sir? Na-arụ gịnị? Ọ dị same ihe ọpịpị ka na-apị na Yahoo. Onye Yahoo tara gị. Yes, sir. Ọ bụ ọkwa Yahoo plus, ọ just normal.
Electoral plus and normal. Only one he gave young Gabam some award Yahoo plus. Electoral plus and normal Chile Kabagoko. Then not doing That is a plus. Chile Kabagoko. Electoral plus and normal. Otele. Otele no Yahoo. Normal. Elengana Tagagona Hotel. Sir? Elenga Tagagona Motuko na hotel. No. No longer call no longer. Ulo. Ijangam. Mbasa. Anata Ijanyo. Ijabazan. Nanyo. And you will we nature. Sir? Let a woman talk to get it from Sasa. And in your elect we nature here. All those small sound they making. Yam son, yes, son down, walk all like a son, which along the Agba. Yes, son down, near the son of Igbo. Ah, man, you wear any book. Come here, I can see me no. Near Igbo, so I Ebidian. have Igbo. So chime. Kika misi me animal. Okay, you want English. Okay, yes, sir. One you want. You want to say so. Okay. Ah. Bishop. Get out of this place. Bishop, Marada what to hit in a record? What to hit in a record? What we are now, however, block of what we hit in a record. You see what we hit in a record, and I'm listening to it now. On the reflect in a record here. ewepụgo m enweghị m na rekọd ewepụgo m ya. They know where wait and Good afternoon. this afternoon, the what we hit in a record. I go mine. Eweliwe. The Kotoshi Bro, the Christian mother, and a record we ate as the other. Aya, Bopo go my head. Bopo go my head. I go on your news. Bopo go my Onweghị m tago, onweghị m pụ n'ọnụ. head. I want to get my how many days can he? How many days he hit in Nayano? Ọmụ a 26. He hit in Nayano. Sir? How many days hit in here? Cheka mwepụ ya. What be ya? And your book. Fatamanya. Ewepụla m ya. Ọ maka anya m pere mpe, ahụ m ji etinye ya. Oyagora anyage parampe. But they go be. Tare on wa se gwa ari nze. Ibranga anyage parampe. Ele mana la ga de cream ite ge he. Le bleach na la ha bleach ite ge he. It's an column. I cannot have black. Ele mana be he. Eweliwe. Ele bleach ite ge he. Just me weliwe. Him ja to anye wo. Owo mo te go he go to na. Ngo this wood. Ele bleach ite he. Isele ebe m mere gịnị? Ele karo wa. Eshi m Abia State. E was one. Who is bad one? I'm trying to let her white it. Just me shabby. Ele karo white you. Ana m anụcha ị na-ekwu kamụ ada nka m nghọta gị eweliwe. Maka go. Ele manu change the color. Half of Paka get black, half of your red. Ọ ga-awụ dewe da nakwa m akwọ mmanụ.
mana ihe ọbụla emere ebe a na-abanye nwa akwụkwọ. Lee ya na. Ọkwa mana ihe ọbụla emere ebe a na-abanye nwa akwụkwọ. Lee ya na. Mana ihe ọbụla emere ebe a na-abanye ihe akwụkwọ. Ama m. M ga n'iru mee gị ntazụ. Ese? Recording na-emele gị akọ m gwara gị sị gị weweli m na-anị ya. m ga-ebutu gị anụ ga-ebugota gị eke. Ewepụ na ahụ ga-ebuli ọtọ gị lasụ. Ya dezie kamera gị ọfụma. Dezie kamera gị ọfụma. Tọnụọ. Lewe anya frọntụ Chineke amaghị ọkụ. Lewe anya frọntụ. Tọnụọ kpati. Anọ m fa ana m anụcha ihe ị na-ekwu. Werekọrị azụ bịa. Gbuo revat, were azụ bịa. N'anya, ịtọnụọ gị were azụ bịa ma. Okay. Were fọnụ gị. Ịbịawa. Were fọnụ gị gị bịa ma. Ewe fọnụ ahụ taa. Ewe ụta. Amakwa m ete mmanụ, amakwa m. Ewe fọnụ ụta, nwa ọgbanje ọdịgị. Bishop agbara eje ka m banye inside ka ịnụwanye nne ka m nwere ike na. Yes. Good afternoon, sir. Sir? Yes, sir. Okay, man, how will I make a gamba? You have what to? Yes, sir. You got any room? Sir? You got any room? Yes, sir. Laya. Don't ever hang for it. Don't ever engage me with this shit about please. Onye nwe nwa ahụ nọ ebe ahụ. Oh, madam. Madam, we need to hear the Korea Grala prison. Oh, madam, na. The weapon na lage last will give you the last. Oh. Look at not going to be a one. Give me your What I can have, what I can have. Sir? What I can have, last in here, not going to be a one. Yes, sir. Pardon. The lady tell you what, and then I make shawarma. If you make shawarma, No, sir. yeah, we're phone. Ah, Chidinma, sir. to the morning. Chidinma ụwa bụ okwu. Ụwa bụ onye. Ụwa bụ okwu. Ụwa bụ okwu. Yes, sir. Ụwa ha dị. Also name anyị, aha mpa anyị. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Nka ya aga. Electrical engineering. Ọbara ohi ọ dịghị n'ime.
Ọbara mma m na mpa m. Ya wa ọbara oyi. Ọbara oyi no sir. Ana m ezu oyi. Ịgbala afọla mbụ. No sir, God forbid. No. Ya na-ebere nga bịa iri nri. Jee gbata ọhịa. Mmega je tapụta bịa ihe erige nri. Sorry sir. Because Bishop, you got enough. Because ihu isi ya dị nnọọ bụrụ ihu isi fọkụla pụ ọkụ moto. Bịa erikere m nri. Apia were ka na-agwa emezi onwe ya ọzọ. Ọ kwenye na-achọ di. Debụrụ ihu isi ga ka onye nga bịa erikere m nri n'ịntabi. Weli ihu ga-elu. Bụ onye ahụ n'ọdị asị abịa nye dị tras kampịa Chineke agba ya ọkụ. Sorry sir. Enwe ihu ka onye ọsa ahụ ịbịa ga erige nri mgbe edere ntabi. Nna gị o jere egwu. Sir? Mpa gị o jere egwu. No sir. Mpa nwere electrician. Mpa gị jere arụ ọkụ. But ọ nwụọla. Nna gị ọ nwụọla. Yes. Na gịnị gburu nna gị? Sir? Ọ rịara ahụ. Gịnị ka ọ Ọ rịara ahụ. Gịnị ka ọ na-arịa? Amaghị m ihe ọ na-arịa. Ọ sị gịnị gara ya si ahụ adịghị ya ahụ bụ ihe na-adịghị ya na Amaghị m ihe ọ na-arịa. ti ahụ bido bere. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 4. Ị ji anya oke nsị. Ị ji anya oke nsị. Sir? Let's talk now. Mana imechi ya kịta ga-epost gị na Facebook ọ na ya onye isi gị Ị ji anya oke nsị. No sir. show ya na nyema nweta na Facebook ị mara ihe ndị dị kpọta. Ị ma nri echi? Ọfụma. Gịnị ka ị na-arụ? M na-arụ na Aba. M na-aga skuul na-arụ na Aba. Ị na-aga skuul ebe? Na Federal Polytechnic Nekede. Ebe isi na-anọnyere anyị? Owerri. Ụgbọala akwụla mbụ. Mba. Mmadụ ole tara ala gị mbụ? Sir? Mmadụ ole tara ala gị? Ịbụa. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. 081 37 77 60 16. Otele Rosanna. Bishop ndewo. AI ka ọ bụ normal human being? Bishop isi. Otu ihu gị dị ka ọwụ Papa ihe m tere ete. Otele Rosanna. Ihe m tere ete o. Itere asị m bịa mee gị ntabi. Adịghị o mere Bishop.
ụra ọgwụ ọ ga-erere Chineke gbara ọkụ na dị ndụ gị na-adị ihe o mere. Good afternoon, Big Shop. Ihe mbụ gị bịa ebe a Yes, sir. ị dị afọ ole 27. kama na ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ dum Yes, sir. lewe fonu gị n'ala ga-ebili ọtọ gị last tọnụ lewe anya na kọtin ahụ gaa na-ele m lewe anya na kọtin ahụ Chineke agbaghị ọkụ ihe ka eyikwere n'ụta gaa were fonu gị jide fonu ahụ n'aka Chineke agbaghị ọkụ jide ya n'aka otu a achọ m that touch here. Oh, sorry, sir. Asị m achọ m that touch here. Aha gị Blessing. Blessing onye Blessing Paul. wụ onye ebe Onye Ebonyi State. ebe na Ebonyi Ọhọzara. ebe na Ọhọzara Ugwulangu. nne gị na nna gị ha dị ndụ Nna m anwụọla, nne m dị ndụ. ndụ nna ndụ nnọ Thank you. gịnị gburu nna gị Ọnwụ ọrịa, ọ rịara ọrịa. Ọnwụọ. ị ma ihe echi Very well. kebe isi na-anọnyere anyị Ogun State. gịnị ka ị na-arụ I'm a student and also a business owner. that person dere I hate Abakaliki people block or am the person moderator onye ahụ dere I don't like Abakaliki people ya wụchi nwe ndụ na akụdi blocking I don't joke here it don't bring criticism on my life Chineke akpọrọ ọkụ nwa bingo ihe eti Abakaliki people so 15 word onye eriri eri must you write it on my platform ele business ị na-eme M na-ere shawarma na noodles. ị na-ere gịnị Shawarma and noodles. shawarma anaghị osiri ike All the soft. gba m eziokwu a na-achọ ka ị na-ekwu eziokwu ebe a nwoke ọbụla like gị the way you are will come ị na ihe na-agwa gị nye m minute m na-abịa nye m minute ị gbaala akwụla mbụ Mba. O. achọ m data ọchị ị gbaala akwụla mbụ No, sir. Mba. iji agba zamzam Sir? iji agba zamzam ma atawa gị iji agba zamzam Ana m anyụ. oke na-agba zamzam kema ha wee gba zamzam Oh. atawa gị eji anyụ mamịrị na bed Squirting. Yes. Squirting. iji aba mamịrị M na-agba sweating ka na-eme ya. gịnị wụ skwetị Chineke agbara ọkụ Sorry. gịnị wụ skwetị Chineke wụ na ọwụ skwetị iji aba mamịrị gị sị m skwetị M na-ata nwamịrị. ị na-aba mamịrị gị bịa were gram ekpuchide mamịrị bara
Our Kawage blood Otele, get Pamma, get sauce question. They were English, which you be. Sorry. Foreign to Amua Bagamano. Away Jamu Kufogi blood Otele, get that gap more. I got a question. Anyway, sir. Jim Wewelliwe, Obama. Amua and Log Abraham say, some gauge at Bama. Get that guy with a grab up gas question. You will allow more condemn of blood Otele, get that guy say about that question. Anyway, sir. I'm a letter. Just abo. Like I was just Nana bought I can wait for thrower. Give the Yes, 10 power. abo. Then Nana am about then if you say Baba Mamma. Abo sonso. Oh, si, oh, si. Hello, Jamotagani, how medium call large or big. Guinea. Hello, Jamotagani here, all size I'm in at. Less size I'm in. Anyone. Just marry me. Otele Razana. Golish, I'm all Haja Nabata. Ah, Sir? go. Like I was, sir. Golish, I'm going to have more Haja Nabata. Anyone. Just marry me. Oh, no one did that Bagaman. Boy aspect anyone. And when the size is a letter, anyone. When they am, anyone. The one able to am. I told that out from you, Sorry, and sir. anyone. But the Bagaman. Now, when choice I'm all. Mamma one also primary, secondary university. Did I age 18 Puma? But in a man at a mother. Mon, na mon. And I'm on round. You brew the arm. Get a woman. You can't take it. Fresh from that talking here. Thought nonsense. And I'm on no good English only. A monogam wait. I am Brule. I wait at a Gabula the Amo game on. A lady owner in them gave a gum same monoga. A monoga pagos. A monogam. Hello, don't I mega. Oh, me eba. May ever. Ha. Bagoba. Because when you were. Don't cause you to joke. Mr. Gamon, not here. No, one mon go cast a mon now. Here, them, a woman in a mon, when I'm in blue. Away in the good arm, I'm one. I want more like Eparaka, ya one. Ah. Oh, go since I'm on. Ah, a bump palm. Kiawe Madame, or what the Mputi. General type of Eh. blood group, okay, O positive. or number. 070 33 744 893. Congrats. Thank you. This man, Bishop. Bishop. Takashireze Notunda. Bishop, you know what you can. That's your man. I can't give me a weekend. Because you come on that. Everybody can have a casran. Alpha. Isuku because Guy, ladies man. Imanya come on that. Got me casana. The winning. Alpha Bishop. I like them your show. Happy weekend, my friend. alcohol. I work on a weekend. The garden on my holiday. I hate the damn guy, Magamaya, because it's a room. Now, I'm going something. This by herself. I like them. You're joking. Get the okay. Sit down. Bishop. Hey, I promise you. Bishop, come on that. Bishop, Alpha. Good afternoon, sir.
My man. Gịnị kwa n'iwe gị? Bishop KK be coming down, Bishop. Bishop Oyani. Bishop ndị Igbo nwere mmadụ. Eleghị kwobịa nga. Come on down na ị ga-eme m interview jụọ m ajụjụ ma gwana gị achọ m gị bịa drọpụra m aza gị mee bless ya weekend. Drọpụra gị weekend. Gịnị wasa echi meme ya ahụ iji abịa gbaga m asa. Gịnị wasa? Nwoke aka amịra m anya drọpụra m akaụntụ gị memera gị weekend finish. Nọ ndị alcohol ga-ebịa na-agbanyere m 10 naira na ga-ebịa na-abịa kwa m sị ndọrọ gịnị wasa? Nwoke a na-enye nsogbu. Gịnị gị na-amịrị m anya ha bụ weekend. Anọ m obi ọma m na-achọrọ gị bịa. Okay, somebody as an account finish na Bishop come on down. Oke onye ọwụwa ihe si m nye gị. Nye m akaụntụ gị. Iwe ezigbo mmadụ. Oke m kpọọ ya ka imewe ya. I'm ready to run my small thing. Yeah, boy. Ey kwakwala mmanya gị kwafuo na nna. Boy. Ekwela bọkụ mmanya gị kwa ṅụbiri m akpọ ya 2122. Ele ihe m kpọrọ na isi m akwa ịchọsị ṅụbiri mmanya. 212. Ọ bụ ihe m kwuru m si 2122. 2122. 87. Gịnị wụ ṅụbiri mmanya ka m akpọ. 87. Ṅụbiri mmanya na mmanya mba iso na ka wụrụ ime mistake tụbara m ihe niile nwere bịa. Ṅụbiri mmanya Chineke agbaghị ọkụ ṅụbiri. 0132. 0122. Nsị gị 22. 32. Ime mistake ya. Ime mistake. 2122. 870132. Ị na-amagidekwara m anya la ahụ Bishop at the fun. 22. Oh, okay. 2122870132. Asatọ nje 322. Nsị gị 32. Wepụ otu 2. Wepụ last 2 ahụ. Hapụ na n'ofu 2. Ọ dị nọ complete na. 21. Let's na ihe ka ị ṅụrụ ọgwụ gị na ele hapụ mmụọ pụwa 21 22 87 yeah 1 0 32 that's the thing enwetara m ya ọ dị ihe abi ya nwa UBA. Okay. Ezi oyi m nwoke. Ezi oyi m Bishop. Ọwakwa ezi oyi gị nwuo. Gịnị na-esekwa n'anyị? Bishop KK dị. Na wede transfer ọwụ gị ga-ajụ m ka m chọrọ ịta m. Ifu na m ji nọ live ka m gị je ma m kọtọ dị na ọ ga-akọtụ dị live. Ekpuchila hụlata anya. Bishop ke maka ya weekend. Ya cut off phone go get Okay. Okay, yeah, better. Can I see camera? No. Okay. Chineke ekwela ihe ọjọọ. Abakwa nna first ka gịnị? How dare you?
This girl, oh God, them. What we him na ga hold on this social media. Jun we ga wrong. E ga wrong. E ga wrong. Hello, Okay. good afternoon. My name is Drag Boy. Your name is Wogan. Drag Boy. I'm from Nigeria. Drag Boy. I'm from Nigeria. I'm a dancer. Drag Boy. Let's go with that one. Yeah, for the Hello. the way him mad naga who here. Hello. Bishop Ndewo. And ya pupu glass a hipu nanya be in the nature area. Ya, pupu glass a hipu nanya. I told me I had Takoshianga. I told me pupu glass out. Igbo Pugontega. Don't forget Bianca. Eh, The way phone and keep it up again last. Popo Chingoma, Honyonushi. Popo Chingoma. Popo Bishop. Chingoma. Why you why Hantaga? You know, And ya what pack up again? What pack up again? The way phone now and again last. This is the way phone. Hello, yeah, get away keeping the age of Quack. Yes, I told that thought you hear, Ga. If you got kids, on your cake, I wait keeping the age of quite here. why Hangara wake it in? Then to go, turn on to it. Popo ya help on. Why am Bonon? Popo ya help on. Why am Bonon? Ah, Mazi Humphrey. Humphrey on ya. Mwiruka. Iruka. Kebishna no yan. Kebishna no yan. Anum na Lagos. You want ya bear. Monimo. Hey, mega no funga. Mega to cha on rotumga. Nigeria ka wana. Mega no tumga. Nigeria ka wana chile ka pogoko. Oga sin ga tom that touch. Asin ga tom watch ya. Say na touch. Say cha popo. Franga check about. Cha ira kwa we keep him there ga there takoshime sa abara makana. Franga check about. Bishop Mwayono. Ngwa yo na gana. Ngwa yo na mbra ge say to be serious here. Adam That's serious. how I'm popular chaga. I'm an mama working. Chere chile ka ma go ko chaga popo se me mana ma wo. E mo na wo ke ho chaga cha na no na elu 1 to 10 minutes 20 minutes. E ho na wo ke chaga cha no na elu 1 20 minutes chile ka ma go ko. You tend them pa ha na re chando white ye la brown. Umunne ga di ola I'm Moneto. ma ho ezegi. We te ezegi so. Nna gị na nne gị ha dị ndụ. Olo. Ew. Ịwa orphanage boy, ga na-emeghekwa ihe imega. Ga na-emisbehave well like this.
And orphanage so nwa na-enwe nna. Gịnị gburu nne gị na nna gị? nka. Eku gị ije di. Ụlọ. Emere gị adopt? Ụlọ. Ọ through IVF ka eji mụọ gị? Mba. Faịlụ ọ dị gị? Mba. Iji agba ncha? Mba. Iji aṅụ guf? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Orugo 5 or 6. Ọta nwa n'ala Igbo. Ka ahịa ị na-azụ? Ana m atụbata ya. Ahịa gịnị ka ị na-atụbata?